enwere ihe m chiri ikwu Mommy Joy ịgwa gị eziokwu Ah, a lot of hapụkwa ihe anyị na-ekwukwe Rima na eziokwu enwere ihe m chiri ikwu na ịma a lot of ụmụ nwaanyị anyị na-agakwa through a lot. I'm telling you. Ịma ọwụ ihe niile ka a na-ekwu na open place. A lot of enwere ụmụ nwaanyị wụ ha bata otu a joke apart, ha bata ha n'otu a ha dị ka telivishọn a na-edewe ịma all this flat screen television otu a ka ha ga-adị ka telivishọn ebe di ha nọ, di ha na-eghe ha ọnụ. They are just like roommates. Ike agwụla ya. Nwaanyị amazi what to do. Enwere ndeke enwere nkwuo ya unu ga-adị ọ ga na-asọcho. Enwere report m ndị m na-enweta ọ na-asọcho oyi. Ị ga-anụ okay ka m just kwuo for example, ị ga-anụ like this a woman na-apụtasị gị na di ya na-ara nwoke ibe ya. Otu ka abụọ so many reports. Enwere ka ị ga-anụ nwaanyị agwa gị that na di ya gara mkpọrọ. Ụmụnne di ya sị ya na ya chere kwe atụrụ di ya 10 years. After 10 years the man apụtazie na mkpọrọ lụzie nwaanyị ọzọ. Okay, ọ dị good ka ị na-aga. Akwa ịghọta ihe awụcha achọghị m ịbịa kpọwa aha ihe awụcha. Enwere ndị ka na-aṅụ ara, enwere ndị kesi dị mọ nwaanyị ga-echecha Ọkwa ndị Yoruba, ọkwa ndị Igbo anyị o. Ọkwa ndị Igbo anyị nụnụ. Enwere ụmụ nwaanyị gaga tụrụ a lot bete ọwụ ha sometimes ha na-eme ya kpụrụ but ị ga-ahụ ụdịrị ihe ndị a na social media ya nụrụkwa nwaanyị eburu problem na-ehegharị n'obodo oyibo. So many of them I know ama ihe mere mgbe ụfọdụ ekwuwe ha n'otu a ọ dị ka m na-adịtụ ọwụ na m na-adị emotional because of personal things m na-enweta from behind the scene na-eme ma ọ dị ka m na-abịa strike ya balance. Nwanne akwa ịghọtara ebe m na-eme ekwugodo otu a ọ dị ka mba m nụrụ agụmanụ a na-enwe gross injustice emekwe m strike ya balance because ama m na enwere ụmụ nwoke na-emete ya. all that personal things a mere m bata na your platform inwe ebe m guzoro wee na-ekwu okwu without fear because egejuole m ntị m ejule adịgo m tired ịma na ebele m akwa this night mụnwa kwesịrị ịdị na-arahụ ụra wee tomorrow morning m teta mana people problem mere m today na-ebe akwa ka nwatakịrị ntakịrị ebe a na-akụ ihe. So ike agwụla m ịnọ na social because ndị mmadụ na-ebukwashi problem karịrị m ha na-ebukwasa m. Jike IJ Good evening, ịhụ na ihe ụmụ nwaanyị ibe gị na-aga through marriage akwa m na-ekwu ya isi m na ha na-asị na abụọ m a good wife na abụọ m a good wife. Ọ ka mma na ịnọ okay one girl a na-akpọ Siri ọ na imago some girls na-abịa ekwu di ya na everything na na-akọla ya ihe ha na-eje ifu story some girls ifu story sometimes ana m agakwa na platform that gear because enwere ebe ahụ ihe ụmụ nwaanyị na-aga through ha na-push ya that platform ha na-abịa agwa ya ha na-adị agwa ya ha but ihe mere m ji dị against the girl wụ onweghị that wisdom. nke bụ just pụba. Ke ya wụ pụwa. Otu a m I like to listen to her. Then I will now choose what is good for me. Yes, ana m aga dia based on ya nwa m okwu ịghọta. Ọ nwere that leadership but ọ lakịrị wisdom eji eme okwu address ịghọta. Like I can handle people's case without making the thing to escalate. Yes. That patience. Yes. Ụmụ nwaanyị na-agabiga ife because ife nna-ekwu mana nna-ekwu asị na ọka mma na ịbụ a single mother na-agwa gị eziokwu dan na nwoke ịmakwa na all this ịmakwa na cancer adịgo relate maka na link bago some cancers to sadness. Okay ma link bago some yes. Sadness can cause cancer. Yes, Allen Kibago some cancers to sadness. Yes. Nwaanyị adịghị happy ma nwoke adịghị happy. Ọkwa sọ nwaanyị ka ọ na-emekwa nwoke. Nwaanyị adịghị genuinely happy. Ọkwa mere ụfọdụ nwoke ya chụba nwaanyị ọzọ asị gị na ha adịghị happy. Adị m ekwu ụdị nke a. Ihe m na-ekwu bụ na nwaanyị adịghị genuinely happy. Mmadụ onye dị sad na-adịghị happy na-enweghị ihe mega ya exciting. O nwere ike lead onye ahụ to problem.
Yes, ọ na-lead it to health issues. Yes, all the scientifically proven. Ọ na-lead it to health issues. So onye ka mbọsa na-ekwu na-asị ọ bụrụ na ị dị happy onwekwa ihe mekọta ata asịkọ mmadụ blue police ịnọ anụ dị blue police mba mgbe niile na-asachi fonu dị gị and the rest of it ọ bụrụ nke aka na-ekwu mana onye gịnị a na-eshi ya ọtọ ime njenwu na fonu ya amakwa m ihe na ebe ahụ eme gịnị ịgbala ọtọ ehụlọ ọtọ ọfụ ya ọgbala ọtọ ifi ya mana ime njenwu na fonu isi adị ọkụ unu mma unjust na-awọli onwe unu because anything can happen. My friend Jenna phone dey man na dear na mmadụ na for years. That thing would have scattered. Ọ dị ejekwa one day just si na. Ọ just who's na enwere side chick ha na di ya na-akọgbarị. Yes, ịmana onwe nke bụ na side chick bụ na onwe side chick bụ na ha bịa kata ịmago no once in a while. Mana nke a bụ na steady side chicks. Ha secha hedo, which is that ọ bụ na my friend they take your action. That woman feel pursue am from the house. Yes, so that's I'm not saying that give you that. So nwaanyị na di ya were ike ịnụ n'ụlọ for 5 years ya na di ya nwere underground side chick ọ na-akọgbarị. Yes. 7 years self. Yes, 7 years self na gwa gị. So once in a while, ọ bụrụ na ọ dị gị bata isi ọ ya wete phone ebe ka ije nke nwa nke no. That's why I see women as a woman have discerning spirit. You cannot do this marriage thing empty. Ọ bụ na ị chalikwa n'ime mmụọ na eziokwu ọ bụ na ị na-eme nke omenala mekwa ya n'ime mmụọ na eziokwu so that you can have a discerning spirit. Ọ bụ ihe na-aga wrong ndị a na-emepelu gị anya ifu na ihe agabago wrong. You cannot do nwunye odogwu plain isi na ịbụ nwunye odogwu onweghị ihe iji just kwụrụ nwunye odogwu imekwa na moto ahụ ị na-anya onwe nwaanyị ọ na-afụ ụfụ. Yes, onwe nwaanyị ọ na-afụ ụfụ na ị na-anya ya bịa na-egosi na social media vacation ahụ ị na-eje onwe ndị ọ na-afụ ụfụ. So you cannot do nwunye odogwu plain. Ihe enwelili backup as nwunye odogwu. Ọ bụ na Chukwu ka ị na-efe fesie ya ike because odogwu ga ahụ ndị na-alị anya na ka nkụ ndị na-eje ebulu picture ya eti na nke alụsị ọ ka nkụ ndị na-eme one thing or the other ọ ka nkụ. So you cannot just live your life plainly like that. Ụmụ nwaanyị ịdị ọ happy I cannot mma na-agwakwa gị agwa I cannot and enwere ihe m chọrọ ka ịgwatu ụmụ enwe m in the next 5 minutes m ga-emechi platform no problem. Enwere ihe m chọrọ ka ịgbata ụmụ ị ga-agwa ha si ha na ha dị too strong na ha wụla push and start. Achọpụtara m na so many women will push ịma ihe wu push and start. Ihe na-eme na ha bụ push and start no finance no development. I develop bụ onwe gị na amakwa m ịmụ nwa dị hard o ịzụ nwa dị very hard mana chọọ ihe ya eme ka ego gị dị n'aka ije na dat nke esiri ihe afụ bụ na ụmụ nwaanyị si na ha chọrọ ịpụ mana ego adịrọ nwoke na-emegbu ha emegbu asịkwa m na di na nwunye adịghị enwe nsogbu di na nwunye na-enwe nsogbu mana nwoke na-emegbu ha emegbu onwe na-azị na di gị na di ya akpakọta di na di ya akpa njakịrị. But ihe m chọpụtara wụ problem a ụmụ nwaanyị many of them na-aga through ndeke na-aga through problem ọkwa ndị na-abịa fake ya ihe nwoke na-eme gị hụ that na it boils down from the grassroots too. Anyị je gwa ụmụ nwaanyị si ha ga-alụ di ha lụọ onye nwere kindness ha lụwa nwoke nwere kindness nwoke amacha mma ma o mee ihu ya otu a n'otu a biko eme ha n'otu a ha eburu ya tips ọkwa mbọsị anyị na-ekwu ya mbọsị na-asị ịma na ị ga-ahụ nwaanyị ma ihe ọ chọrọ ya ga lụọ sompido. Enwere husband a na-akpọ sompido husband ihu ya dị ka ekpo mana ọ wụ ezigbo mmadụ. Nwaanyị alụọ ya dịrịla onwe ya happy. Enwere ihe eji aṅụ sịga na-awụ ha nwụrụ ọkụ beta ọ ga-aga lụọ onye mara fine boy eme ya otu a etile nwoke ahụ shiwezie ọnụ n'ala ya bịa bewezie akwa ịhụnanya. Ịma na ya dị enwe foresight mgbe m na-agwa ndị mmadụ ịchọrọ ịnụ nwoke cheki onye ebe nwoke na-eje ụmụ nwaanyị lụwanụ sompido ebe nwoke na-eje echeki na presence na-alụnụ sompido akpụ sense ụnụ alụwule shine na-abụ ma mpụnwu n'ụlọ without etake emena makeup o tee lipstick o mee nke nwa nwelu nke nwa maka na nwoke bido techaba too much. Adịmasịkwa nwoke eteki na care of themselves nwoke kwesịrị ị na-eteki mana nwoke bido techaba too much na onye anya na ya. And as a woman uche gị kwesịrị ịdị ya ịnọ na marriage uche gị dị ya na ịnọ na marriage uche gị dị ya
ọ bụrụ na ị nọ na marriage si ya wụrụ na ọ wee kuke uche gị di ya onye ahụ ịkpọrọ ekuke ya wụrụ na ọ wee ekuke ga-eme gị dị happy gị dị nwanne lụọ ya zuo ike enweta onye legedigo ele this guy nwere the highest boss n'ala Igbo elewodi this guy from Ebonyi State ịhụ ya very short ọ dịghị dị fancy n'anya eleda aha this guy from Ebonyi State echefugo m aha ya echefugo m aha that guy enviable ịhụ enviable ị gada ama ị ga-ache na ọwa getiman bet ịhụ ya very multi-millionaire ịma nwunye ya ifuka nwunye ya ama m onye nwunye ebe ama m the man ama m ya very nwunye akwa akwụ ọ dịdị ka is a barrister nwunye akwa akwụ nne ị ga-alụ nwoke lụọ nwoke nwere ezigbo obi good man lụọ onye m ji sị lụwanụ sompido husband atakata ihe a na-akpọ ya bụ atakata elo ọwụ ime gị ga bụrụ shine ya shine ya within 5 years ọ gbaala gị ose gị ịbịakwa kọrọ ma ama ege kpe jikpe gị gbara view anya na ụmụ nwaanyị uche ha dịkwa ya uche maka ya ka nne okay imagine the children ị na-azụ na that environment that's the thing ọbakwa mmadụ ịnọ na nke ama m na a man figure you cannot take a man figure out in any home mana for your instead of your children need dysfunctional in a dysfunctional home maka na onwe ndị nọ na nwoke na nwaanyị na ya ụmụazị adị dysfunctional ọ ka gị ma na ijebere ị nwere ụmụnne ụmụ nwoke ị nwere papa ha je bụrụ man figure in the life of your children because ụmụ ihe anụnwa na-ekwu onye bụ na this generation most of these men na this generation ọ ihe afụ n'aka papa ha ka ha na-eme ihe afụ n'aka mama ha ka ha na-eme ebe a nọ afụtụbeghị m since fonu pụta afụtụbeghị ebe my father na-ezo fonu ezo anyị na-eje dị na fonu my father agụ meseji ya since m pụtara ụwa azin since fonu pụta afụtụbeghị m ebe my father na-ezo fonu ya ezo iwọta ife na-ekwu so that is what ụmụnne m ụmụ nwoke that is what they will see that is what they will grow up with. So only be here. So if you don't have if you have a dysfunctional home, that is how the children will be. And I say, no kakwa na no na nke dim na singlehood nke nwa fiala ahụ mana ụmụ gị dị dysfunctional. Ị dị wicked no na nke dike kwa nwaanyị si na nwaanyị dọ na be di ya nwunye di ya na-alalụ with nwunye nwaanyị ọ malụ nọ ebe ahụ. Ọ nọlụ. Ị dị sure na nwoke ahụ dịka ọgwụọla ọgwụ ego ọgwụ ọbụla bụ mesizie mgbe the man sizi na ọchọzi ịnụ the woman na say she regrets staying there. Is she not wicked? Why not put her n'oge? Why not put her n'oge? This is like the woman. Ije na nke Pastor Femi Lazarus. He no story the woman. He no story ya. O mepeli ihu na na-enweta information and ihe na-eme all these our sisters ha na-aga ebe ha na-enweta information iwu na access to information based on your upbringing and all those things so ị ga na-agwa ha ka ha na-aga nwanne m ga-akpọta gị ga-egwu ụmụnne anyị nwaanyị gwa ha kochi aha achọrọ m ka anyị ji ịghọtara ihe miniri gị na-ekochi all these ones ka ha na-adị very sophisticated like ịdịgo sophisticated na nwoke na-adị ịma otu isi eso nwoke ịghọtago achọrọ m ka a na-ekochi ha ka ha na-adị very sophisticated kwado jikezie ịghọtago ada anụkwa achọkwa marriage amakakwa marriage is a beautiful thing no nekwa okwoke bakasi celebrate 24 years abụkwa beans there is a lot of 24 years of marriage okay bakasi na art movie now but there is a lot of ndidi onwe bụ normal ndidi ihe na-aga ihe na-ada imago onwe bụ normal ndidi a na-edi na marriage oke bakasi akwụkwa shine ọ sompido husband wu ya wee ebe anọ na so Adia nwaanyị na-agba basketball na US Adia nwaanyị ji ezigbo ego shine na ịchịrị ịlụ di lụọ sompido husband ịghọtago ọwụ ịbịa gị ga-abụrụ shine ga-akpọla gị shine ga-agba gị ose gị nwe ihe ị na-aghọta onye na-ekwu gị na mmadụ anaghị na-akọ maka one guy mgbe before nnọọ o one guy bụ PA Ngige mgbe Ngige bụ Minister of Labour ọ bụ PA ya the boy bụ onye be anyị m na-eje n'ọfịs ya mgbe ihe njiro wee nụ that guy otu o si agwa ndị mmadụ okwu he has a lot of money otu o si agwa ndị mmadụ nsị ka ụdị nọnsị ọnụkọta ọsị gị iyi na-akọ gị biko mechigodo ọnụ gị nne nsị gị mba nsị ya no you can't shut somebody you're dating up like that maybe in public and everything no you cannot ọsị m mba n'ijeọma na ịchaka akwụ mana mma ama na-eji gị sị ma mma na-eji mama etopụ m ogo ma mma na-eji akwụkwọ na-alụ ọlụ
Ada manage ebe a na manage ma manage. Eziokwu na. I was a manager before I retired. Eziokwu. Ima manage ma manage. Ọta ka isi wee sị. anyị je thank you Jeremala ụmụ Boko Haram akụpụ ome isi anụ m n'iro biko m agaghị. So man, ihe afụcha all those things. Isi mba ka ị nọ ịlụzie kit. Ada change kwa human being. You don't change an adult. Adult usually change. You like you change. But it's not a chico. That's a lie. You cannot change an adult. Kwa eziokwu nwanne.